Taa, Thursday, ụbọchị nke ise n'ọnwa Nọvemba 2020 bụ ịkamasị nna anyị Mmaduabuchukwu Ernest Ulasi na akwamozu ya. Onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ụmụnne m ijikọ n'onwe anyị nke ọma maka emume ihe omimi ndị a dị nsọ ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njehie anyị bịa. Na aṅụrị ndị nsọ anyị na-arịọ maka nna anyị bụ Ernest Ulasi, onye anyị na-enye ahụ ya n'usoro ndị otu Kristi, nye ya aṅụrị n'ebe ndị nsọ gị nọ ma kụnitekwa ahụ ya na ebube n'ụbọchị ikpeazụ ebe ọ ga-anọ n'ihu gị ebe. Anyị na-arịọ nke a site na gị nwa Jesu Kristi nwa gị. Onwe ya adịghị ọbụla ga-emetụta ha n'anya ndị nzuzu, ha dịka ndị nwere ọnwụ, n'abụ ha bụrụ anyị dịbela n'ihi, mana ha nọ n'udo. Ọ bụrụ na o nwere ka a ga-ezute ha ahụhụ dịka ndị mmadụ siri nye ya, nchekwu ha jupụtara n'anwụ. Ahụhụ ha agaghị ehi nne, ngọzi ha ga-adị ukwuu. Chineke n'onwe ya anwalela ha were chọpụta na ha tụsiri ibinyere ya. Ọ nụchala ha dịka esi anụcha ọlaedo n'ọkụ, ya nara ha dịka aja nsure ọkụ. Mgbe oge nleta ha bịara, a ga-achawapụta ha ihe dịka ihe ekeritere ọkụ si adapụta n'ukwu ọkụ. Ha ga-achị mba niile na mmadụ niile. Ndị nwere ga-abụ eze ha ebe. Ndị tụkwasịrị obi na ya ga-aghọtakwa eziokwu ya. Ndị nwere okwukwe ga-ebinyere ya n'ịhụnanya, n'ihi na amara ebere Chineke ga-eche ndị ahụ ọ họtara. Okwu nke Ositadimma. Ịgwanụ m bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Anyị chọrọ ka unu mata ihe banyere ndị otu anyị dara n'ụra ọnwụ. Mgbe unu maara nke a, unu agaghị abụ dịka ndị nọ na mwute ma ọ bụ dịka ndị na-enweghị olileanya mgbe mmadụ nwụnahụrụ n'etiti unu. N'ihi na ebe ọ bụ na anyị kwere na Jesu nwụrụ sitekwa n'ọnwụ bilie ọzọ, anyị nwekwara ike n'okwukwe na mgbe Jesu ga-abịa ọzọ, Chineke ga-eme ka ndị nke Kristi niile nwụrụ anwụ soro Kristi lọghachi na ndụ. N'ihi na ihe m na-agwa unu ugbu a dị n'ọnụ Onyenwe anyị n'onwe ya. Anyị bụ ndị dị ndụ mgbe Onyenwe anyị ga-alọghachi agaghị eburu ndị dara n'ụra ọnwụ ụzọ bilie, n'ihi na Onyenwe anyị n'onwe ya
ga-esi n'eluigwe rịdata. Ọ ga-eji olu nke ọrụ, ọ ga-eji ube akwa nke ndị mmụọ ozi tie mkpu. Ọ ga-afụkwe opi ike nke Chineke. Mgbe ahụ, ndị nke Kristi niile dara n'ụra ọnwụ ga-eburu ụzọ si n'ọnwụ bilite gaa n'elu izute Onyenwe anyị n'ụdị ndụ. Ndị fọdụrụ n'ụwa ka a ga-eweli elu n'ime igwe, ndị ga-ezute Onyenwe anyị na mbara igwe, ebe anyị na ya ga-anọ ruo mgbe ebighị ebi. Ya mere, werenụ okwu ndị a na-akasịrịta onwe unu obi. Okwu nke ose bụrụ ụwa. Oziọma Jọn isi nke 11 bido n'usoro nke 17 ruo na nke 27. Mgbe Jesu bịarutere, ọ chọpụtara na ozu Lazarọs anọọla mkpụrụ ụbọchị 4 n'ime ili. Betani dị Jerusalem nso ihe dịka maịl 2. Ọtụtụ ndị Juu bịara ka ha kasie Mata na Mary obi maka ọnwụ nwanne ha nwoke. Mgbe Mata nụrụ na Jesu na-abịa, ọ gara zute ya, ma Mary nọdụrụ n'ụlọ. Mata gwara Jesu sị, Onyenwe anyị, ọ bụrụ na ị nọ ebe a, nwanne m nwoke agaghị ịnwụ. Ma ọ bụla dị ugbu a, ama m na Chineke ga-enye gị ihe ọbụla ị rịọrọ ya. Jesu asị ya, nwanne gị nwoke ga-ebili ọzọ. Mata aza ya sị, ama m na ọ ga-ebili ọzọ na mbilite n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Jesu wee sị ya, abụ m mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ma ọbụla dị na ọ nwụrụ, ga-adị ndụ ọzọ. Ma onye ọbụla nke na-adị ndụ kwere na m agaghị anwụ ma ọlị. Ikwere nke a? Ọ zara Jesu sị, ee, Onyenwe anyị, ekwere m na ị bụ Kristi ahụ, nwa Chineke, onye nke ga-abịa n'ime ụwa. Oziọma nke ose bụ ụwa. Gwa onwe gị sị na abụ m onye ije. Ụwa anyị bịara bụ njem ka anyị bịa n'ụwa, mana njem afọ anyị bịara ọtụtụ oge onye njem nwere ike ọ yara ma na ebe onye njem ọ na-eme ka onye nwe ụlọ. Ọ bụ ya kpatara na onye ọbụla bụ onye ije n'ụwa ghọta na ya bụ onye ije, mana o nwere mbọsọ ya bụ ọ sị na ya ebe ya na-eje na ya ejebego ebe afọ. Mana ndị njem anyị bụ dị n'ụdị n'ụdị, ọ dị n'ụdị n'ụdị. Njem ịbịa n'ụwa bụ nnọkọta jụọ onwe m sị, kedu ife m bịara ebe ya imenụ? Ọbịbịa m bịa n'ụwa ọ bụ na ọfụ ka o nwere ife eji maka ya wee zite m n'ụwa? Mana o nwere ife Chineke ji zite onye ọbụla n'ụwa, ka ọ na ọ bụrụ eziokwu. Onye ọbụla bịa n'ụwa nwere ife Chineke ji zite ya. Mgbe ị lụchara narị ife ahụ Chukwu ji wee zite gị, gịnị ka ị ga-eme? Ụna. Onye onwe ndị na-ekwu okwu si na tren nwa na-asị ịkpatara ma ịkpatara gịnị? Ụna. Onye ọbụla bịa n'ụwa o nwere ife esiri ka ọ bịa lụọ. O gosi anyị na ọbịbịa anyị bịa n'ụwa, oyibo na-asị our coming is not by accident. O nwere ọrụ Chineke chọrọ ka anyị bịa lụọrọ ya n'ụwa. Mgbe anyị bịa n'ụwa, ya bụ ọrụ afọ ka anyị na-akaba arụ n'ụzọ abụna bụ ụzọ ka nlụzuo ya bụ ọrụ Chineke zitelu. Mgbe nlụzuo ya bụ ọrụ Chineke zitelu, mgbe m na-ana, ana m enwe aṅụrị wee na-ana. Mana mgbe m alụzuru ya bụ ọrụ Chineke ziri m, mgbe m na-ana, mara enwe aṅụrị wee na-ana. Onye kpatara n'ọtụtụ oge ịfụ na ọgwụ ndị na-anwụnụ mgbe fa na-anwụ fa na-ebe akwa. Nwee ndị na-abụ mgbe fa na-anwụ fa na-eme gịnị? Fa na-enwe ọṅụ, na-enye ndị nọ fefe okirikiri ndụmọdụ.
kedu ife o ji enyefa ndụmọdụ maka o nwere ife ọfụgolu o nweghị ebe ọ na-ejele anya fụ na ife cherie n'iru ka ife dị kịta afụ mma ife ọ na-emesi ọ na-enye ndị nọfere okirikiri ndụmọdụ etufa ga-esi bi ndụ etufa ga-esi mee maka ọdịnihu fa ọ bụrụ ya bụ ije anyị n'ụwa na Chineke nwere ife o ji wee site mmadụ onye oge ọbụla anyị na-adị ekwu okwu sị kedu ife Chukwu ji wee kee m katikizim ọ sị na oke nka mmarị ya fue n'anya mee gịnị ka m fee ya ka m wee mekwa gịnị ọzọ binyerie onye ije ka m wee si n'ụwa anụnwa wee gafee binyerie na-aṅụrị nke dị ebe n'eluigwe ka ife a nwere ike ikwu na nwa a ga-asị na ịbụ ezigbo mmadụ ka a ga-asị na ịbụ hei Chineke daalụ ọnwụ agbụrụ onye a na omekakwa o nwere ndị ọ gaba akpa afafa etu a ndị mmadụ a na-eme gịnị a na-enwe aṅụrị na-asị n'ọgụ ọ na ọ bụrụ eziokwu ọnya nwa bụ ife kpatara na ndụ ọbụla anyị na-ebi anyị ama na o nwere ife ji site anyị n'ụwa na onye ọbụla bụ ịgba mbọ ya bụ ndụ enyere gị mgbe ị na-enyechi onye afọ nyere gị ndụ na ị ga-aza azịza ya ị ga-aza azịza ndụ gị anyị nọ n'oge ọnwa Nọvemba oge ọnwa Nọvemba bụ oge ụka na-elotụrụ anyị aka na anyị bụ ndị na-agafe agafe arụ anyị ga-agafe mana mkpụrụ obi anyị aghara eme gịnị anyị agafe onye kpatara na ọnwa November from the 2nd of November to the last day of November we pray for the dead iji lotara anyị hụ ya anyị bụ ndị ije ndị na-agafe agafe ya bụ ọgbakọ anyị taata n'ụzọ pụrụ iche ụmụnne na Kristi ọ bụrụ iji wee kpee ekpere chụọ aja mas n'isi nna anyị ukwu bụ Ernest Ulasi onye anyị maara ọfụma etu o si bi ndụ ya ndụ nwayọọ nwayọọ je na nwayọọ ọ bụrụ onye na-eme oke mkpọtụ ọ bụrụ onye na-ekwu okwu oke okwu mana ọ nwayọọ nwayọọ ọ gwaghị mkpụrụ okwu na abụọ na ịtọ na ịnọ o debaa gị n'ime obi mana ọ bụrụ eziokwu ndị maalụ ya nụ ọnyanwa ya bụ ọ bụrụ ikene Chineke maka ndụ ya akaebe anyị na-agba taata bụ akaebe n'isi onwe anyị ndị nọ ebe a anyị nwa bụ ndị ije anyị nwere ife eji site anyị n'ụwa mgbe anyị nọsịara ụwa anụnwa kelee ebe ị na-ana ị ga-esonyelu ndị nna nna afa our ancestors will you join them ndị a na-akpọ ndị otu ndị nsọ ndị anyị riri n'ọnwa Nọvemba dị na mbụ the saints iji gosi anyị ebe anyị na-aga na agbamọsọ anyị niile bụ ka anyị bụrụ otu ndị nsọ the saints of God ife ọgụgụ nke ịbụa na mmechi ya Pọl dị asọ wee lụtasị ụmụnna m anyị chọrọ ka unu mata ihe banyere ndị otu anyị dara ụda ọnwụ mgbe unu mara nke a unu agaghị abụ ndị na-anọ na mwute ma ọ bụ unu adịrị ka ndị na-enweghị olileanya mgbe mmadụ nwụrụ n'etiti unu ndị na-enweghị olileanya bụ ndị chere n'ụwa anyị bịara bụ sọsọ n'ebe a ụwa anyị abụrụ sọsọ n'ebe a anyị bụ ndị ije mana ọ na-elotụrụ anyị aka na ije anyị bụ ka anyị nọnyere Jesu ka anyị soro Jesu n'otu ndị nsọ ya bụ anyị na-ekpe ekpe na-ayọ Chineke ka ọ nabata mkpụrụ obi papa anyị n'aka nke ọzọ kwuazị ka o were ekpere ya gọziekwazi ezinụlọ ya ndị ọ rapụrụ ụmụ ya ụmụ ikwu na ibe ndị ọ rapụrụ ka ọ kasie efe obi ọbụna dị sọsọ ịkasife obi ka mkpụrụ Chineke nọrọ n'ezinụlọ ebe a mkpụrụ Chineke the presence of God to remain among you in Ulasi family maka na ọ bụrụ na mgbe mkpụrụ Chineke nọ n'etiti anyị egwu anyara atụ anyị onye abụ mkpụrụ okwukwe the seed of faith ọ gbago ọsọ okwukwe ya ife fọzọ kịta bụ ụmụ ya ndị nwunye ụmụnne ya ikwu na ibe unu na-agba ọsọ okwukwe unu kelee ebe okwukwe unu dị okwukwe unu bụ okwukwe Kristi ka ọ bụ okwukwe ọzọ o mere na ndị niile nọ n'ebe a ife anyị ji wee bịa bụ okwukwe Ernest Ulasi maka ndị nọ na-akwa ọya na ndị ọbụla nsogbu dị iche iche ka Kristi onye jupụtara n'afọ mmadụ ebere na ebe ndị ọya nọ gosi ha ebere ya nye ha ngọzi nke si n'eluigwe bịa nyeghachi ha ike nke ahụ na mkpụrụ obi maka ndị na-abụrụ nwa nke a ka Kristi ka ndị nwere Jesu Kristi onye nzọpụta
onye ebere nye ha ntọhapụ na njọ ha niile ya na-ọta ha alaeze nke otuto na nke udo ya. Akwadobere ọnọdụ ọmụmụ papa ha daalụ abịa n'ụzọ ọgbọ nke fọrọ afọ nọ nke a kacha mkpa ya were aja maazị wee sie jiri nke ọma. Ife niile bụ oge onye chiri nyafere anyị na-ekele ụlọ ha ụlọ ncha niile na mkpu akwa ụlọ bịa gbanyere anyị na-echefu ikele ndị nna kene ndị nne kene ndị kwaya ikwu na ibe ndị nna ochie ndị nwadịala a na-asị ka Chineke gọzie ụlọ mgbe ụlọ ga-ama ọka nke ụlọ jiri bịa ka ụlọ ejina ya aka ya mma o nweghị ife onye ọma na eruzuo Chineke edochiri onye ọrụ mmaji kwuru mmaji n'aka Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ana m ekwu ncha mana ọkpọ na saịtị ebe goto gata ọha na ọnwụ amakazi mana ama ka m mesi na-ekwu ekwu na ụlọ ife ọ nakwuru izu na ọkpachapụrụ ụmụ ife 15-20 mọ etu ọ dị ebe a ka ọka atụ mana anyị ji ọbụba Ojukwu ndị asị na ka onye na-eme ka a si emeri afọ ihe na-eme abalị ama na ọ maka mama na ọ maka nyewa ka ụmụ gasịrị ụmụ ihe nnu gasịrị n'Umuanuka abịa na-ekwu na-ekwu n'ọkwụ nwa dị ife enyi na ọ na-eme ka so ụdị ife ahụ ọ na-atọ mma so wee na-arịọ Chukwu ka ọ mara etu o si dịka onye ọbụla ka kodunapụ onye ọbụla na be dị n'iche n'iche na-enweghị nsogbu ọbụla n'afọ Jizọs Kraịst bụ onye nwanyị. Ezinụlọ ndị bụ Ulasi ekenekwa m ụlọ ọzọ n'abalị nna anyị bishọp nwesịrị m Jeneral Paul Ọdịli Okeke onye na-enweghị ike ịnọ n'ebe a taa biko ka sie nụ Chineke wetanụ Chineke welụ ka ọ dịrị nna anyị mma n'ụwa nke ọzọ ka amara Chineke zikwara anyị niile n'otu n'otu ime ọfụma n'ụwa ụbọchị Chineke kpọrọ anyị ka anyị nweta ịhụ Chineke anyị anya ihu n'ihu ka mkpụrụ obi Ernest na mkpebi ndị na-ekpere m gara aga. Onye nwe anyị nọnyere unu ka Chukwu jike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa pusigo Agora para a maneira Lazarus, então ela me agora do Cristo. Agora para tudo Orlando. Já para o Ernest Mmaduabuchukwu do Cristo. Agora para o Carelo para o Mataros. Agora para o Ernest Mmaduabuchukwu. Agora do Cristo. Let me get a full look at what about. Where are you? Yes, we get to this one. I don't know the Christian. Let your knees go down and my name has gone upon you. Let us. Let everybody got this. I don't know the Christian. I don't know the feeling of upon you. I do a good real. That's your money. I don't know the Christian.
mkpụrụ nke nwadị bụ ya Ernest onye nke ahụ bụrụ n'ụwa nke a otu na-echere nke ya dịka Nnewi nke ụlọ ọsịsọ n'obi ahụ ọ na-atụ anya ya n'igwe biri na ya ebe ka mkpụrụ obi Ernest na mkpụrụ ndị na-efe ọnụ gara aga Inepụ anya ife ndị niile o jiri utu ha mụ agba mmadụ alala mmadụ n'ihi ọnwụtụ ha nwụtụ anyị ga-akpọpụ ọnụ ịkwanye ugwu ikpeazụ n'isi nwanne anyị nwoke Ernest Ulasi onye nke rapụrụ ụwa anyị na-ayọ ebere gị biko anyị amalitego site na jamasị na ofe elu ekpere nke o kwere na ya anyị bịara ugbu a dịka ndị anyị na-egbakọrọ ọsọ n'otu ebe Chineke ketara anyị bụ Umuanuka anyị wee na-ayọ ebere gị kwe ka nwa nkenke oge anyị ga-anọ ebe a ife niile anyị ga-eme masị gị ka i were ebere gị nekwasị anyị anya n'ikpeazụ ka ngọzi wee bụrụ nke anyị ka i wee rie otuto ayọ nke a n'afa Kraịst inwe n'anya What a omnipotent God, omniscient God, omnipresent God is your name. What a marvelous God, what a powerful, He used to do marvelous things for me. Hallelujah, what a marvelous God, He has done nya jide na ife niile abụ ife emetụ onye ọbụla nya kasị ewu ka ha were ndidi anụ Chineke wetara Chineke agaghị agbalị Chineke ọgụ ka ha werekwa obi udo etu ahụ ha si were ebi oge nna ha dụ ka a na ụmụnne ya sikwa etu ahụ na-eme gịnị na-agakwanụ na-enweghị nsogbu ha ekwere ka ndị iro bata ma ọ ka ndị ezi bata onwe ife ọhụrụ na-adịghị ha na ka ha were aka ha mee gịnị setụrụ ya n'ọnya kacha nke ama na kwini jemelu iwu Nnewi ife gbasara akwamozu ihe
akwụ ebe a na anya nwa wute dị representative Washington Nnewi. Nke mbụ oge ahụ ọ na-agbazi mbọ ike n'ife gbasara ka Umuanuka dị mma. O so na ndị na-abụ izu eji achị Umuanuka soro n'ife gbasara sekuriti gaa wee na-ayọ biko na anyị bịara ka anyị gosi ụnụ ịhụnanya nna ụnụ gosiri n'obodo a ma na-ayọ ụnụ ka ụnụ nwee ike ịgba mbọ n'ụzọ nke ụnụ iji wee na-akwalitekwa ọdịmma obodo a. Anyị ebunyego ụnụ nkwụ. Nke a bụ ihe ọ na-akwa nke a wee envelopu so elu. Nke a wee envelopu si na-ebi iwe executive maka anyị abanye ọ na-eso anyị amụ. Nke a bụ nke ndị si na-anụ ka sekuriti maka ibe gbasara nchekwa obodo. Anyị wee na-ayọzi unu biko sie n'ike weenu ọnwụ na unu jikọ ụlọ ọnụ karịa ka ụnụ dị na mbụ ka Chineke na mkpụrụ obi na mbịakwa n'afa Kraịst nwe anyị. Chorugoro ka ọ na-amata okwu ekpuru. Haleluya. Mụ na ahọ na ọnwụ amakazi mana ụmụ na ọtọrọ ezigbo ntọ ife na apụgasị ọrụ na mana ejiri were ime uche mmadụ na ọya dị na weta. So ebele m n'isi ụlọ wee ogologo dị na esi ike. Ama Jizọs Kraịst nke onye nwanyị. Ọsọ bụ ndị Nnewi nu. Aka bụ Obi onye kaba Obi Ojukwu Obi Nnewi. Anyị na-asị gị nnọọ. Ọsọ bụ ndị nnọọ. Ngọbọ. Ifeọma. Sọ́ọ̀tì wá bá ní ìkẹ̀lẹ̀ yìí. Anyị kelekwara ụnụ nnọọ. Obi dị ugwu. Daalụ. Ndị na-abata ma ndị a na-asị nnọọ. Amalite egwu bụ na-abata. Afọ na-ekwu ọmụmụ steeti. Aka m nwere nnukwu. Okpukpe anyị ma. Anyị ka na-ekele ndị mama taa ọkịta. Ụmụnne anyị nọ na pepere Nnewi dara nnọọ. Anyị na-ekelekwa ụnụ n'ọnụ. Anyị nwere okwi who is attached to DJ signal. Okwi. You are MC Whistle. Ndị nka nọ anyị na-ekele ndị Enugu steeti daalụ nọ. MC Whistle from Lagos State. Ọkpọ egwu ike ka ha ji dị. Biko. Egwu ike. These are Lagos
ka m ji mara ya na ka m ji efu ya ezigbo mmadụ bụrụ onye Chukwu gọziri o biri ndụ dịka dike mee dịka ezigbo mmadụ etu a ka m ji mara ya ekpere m na-ekpere ụmụ ya bụ Chineke doo ha ndụ nye ha ọganiru ma ọ dịka ha na-agakwa n'iru na ihe ọma da-agụ agụ na a na-enwe ihe ọma mgbe ọbụla ka ndị ha dị ka ụmụaka mechakwa aka dịka nna ha ndị nka ekpere m na-ekpe na ka anyị ha bịa ebe a bụ na anyị ga-ejecha n'udo na n'udo agaghị enwe ibe ndọbi okwu ọbụla ga-eme anyị egwu a mkpọbịa bụ egwu nnukwute egwu ọsọsọ ndị Nkanụ nwe ya n'Enugu steeti niile egwu a bụ abịrịba ihe na-eme ya ndị ngwa na-eme mana anyị nwere ya na be anyị ya na-akpọ ebe ikpirikpe ọgụ ihe mere na m kwadosiri ya eke wee bịa akwamozu abụọ dịka mụ na ụmụaka na-eme ihe si wee dị na ha bụ ezigbo mmadụ biko ndị nọ n'iru na ebe ahụ Anụka yifere Umuanuka biko na onwere ife ọzọ asị ka ga soro n'ụlọ uju maka na nna anyị wụ nna anyị ncha niile onwere ife dị iche n'ụlọtakwa mogo na atụpụta alụ na APU usoro sọpọtụkwa ndị yu n'ụzọ dị mma ọ wụtara anyị asị ka ga belere ma onwere ife ọzọ nna anyị na mgbede ekpere anyị n'ụbọchị taa bụ na nzukọ ọzọ anyị ezukọ na ezinụlọ anyị wụ ife ọṅụ asị ka anyị wolu obere envelopu a na etu omenala anyị si ede wee gasị n'udo. I'm very sorry The most I know him is I know him through the son Otolo Cars and the wife Angel. Angel happened to be my friend because I know Angel and Otolo Cars. I know that their dad must be a good man because Otolo Cars is a good man, the wife is a good woman. My advice to them, the entire family, is that they unite together and keep the legacy their daddy kept for them before his demise. Let them, if they are 90% together, let them be 100% united now that their daddy is no more, so that the enemy will not come in to scatter what he kept for them. Because they are here, I pray that their problems are solved, that their ways are opened in Jesus' name. My advice to Sawa Entertainment and my prayer today is that they go from grace to grace, higher to higher. They will be more versatile than they are. So I pray that the Lord will empower you the more and make you international Sawa Entertainment. The arrival of His Holiness Igwe Orizu of the Kingdom, you are highly welcome. Number one visit Chinedu
Papa ya na-eme akwamozu ya ama nya mana amaghị m ya ọfụma onye mmụ ọfụma onwe nwoke Otolo cars ka mmụ ọfụma so onwe m ike isi lee ka papa si eme mana amakwa papa ya mana amaghị ya ọfụma mana onwe ya Otolo cars ka mmụ ọfụma ịma ụbọchị Chineke kere mmadụ ka o kere ife ọ ya awụ otogodo onye onye na-eme mmegheri ife a Chineke kere ya ka ọ ya awụ maka onye ma nwa ya nwoke a na mbụ ọ ya ekpe na steji ọnọdụ ya kịta na ọ ya anụ ya maka mgbe ahụ nọ na mbụ owo ịchọ ka a nọrọ anọ ịchọ ka ebiri mana kịta azị nye nwere akpazi udo kpakarịziere ife ahụ ọ nọ ya na mbụ kpọta na mgbe ọ gbara akwụkwọ ibe na-eji na họl eji agbamakwụkwọ ebe ọkpọ tebụl họl ya hụ na field and field ahụ akpọ tebụl na field ahụ eriteghị mmadụ so na nwa nwoke ahụ ama ya cha onye na-ejeta ife dusochatụ ndị mmadụ Chineke gọzikwana ya ọ na-emekwa ife ọfụma ụmụdụ nna ya na ụmụnne ewo onye ọna nọ n'isi ya ada obi umeala wee nwee ike lekọta ndị ọzọ anya maka nna ha nekọtara ha anya anabagonu ọsọ osisi ka a na-agba nna ha agbago ọsọ osisi ha ndị ya nke dị ọkpara ova kwuo ova ahụ na dị ọkpara ha ndoro osi ova ya enwe obi umeala wee letakwa ndị ọzọ anya ka ngwuru wee rute ha ọha na ọya ada ese okwu ma na-ese esi dozie ọya ada ese ma na-ese esi dozie na nke na-aka njọ wee see edozighị enwe ya ka esi esi dozikwa na nna ha alụgo ọrụ ha ndị ahụ ova ebe na-ekpezi ha ka ha lụọ ọrụ karịa nna ha ome nke nna ha medo mgba ha ṅomie ya emekarịa ya ome nke nna ha medo njọ ha drọpụ ha emene ndị entertainment wo ha gba mbọ fụ na ha na-alụ ọrụ ha ọfụma ka ndị ụwa were akpọ ha ọ bụtara ya maka signboard ha ga-enwe ewu ọrụ ha na-alụ ọfụma wụ signboard ha mana ha adaghị alụ ọfụma onye gwa maka ha tụrụ mba so ebe na-ekpere ha awụ ka Chineke na-ere ha n'ọrụ ha na-alụ ka ha na-arụ ya ọfụma ka ọ na-aga ọfụma ndị mmadụ enwe ike na-akpọ ha n'ọrụ bikos na ebe ha na-arụ ụlọ na-alụ ka ha si enweta ife ha eji jikwa ụmụazị anyị ji mụ na-eme ọnụ ma akwụkwọ na ebe igwe na-eju igwe na-ejere nke Otolo ka na-eji eke gbọrọ Chika ọnọchi bịa Chika bịa ọya anụ mmadụ nke ikpeazụ a aga mara adịghị okere Let's go!
Obere okwu na-ekwu gbasara nwanne anyị nwoke nwụrụnụ maka ahụ m onye Nnewi a nwa nwoke anyị na-enọ na moto pas wee ezigbo mmadụ anya ka o jiri tata o wee kwuo na ọ na-akwa nne ya mụ na ndị executive ma anyị sị ka anyị bịa ka anyị nọnyere ya ka anyị si ya jisie ike na mbọsị mmadụ na-akwa mmadụ ka ọ na-akwa onwe ọ nne ya nwụrụ ọnya ya akwa nne ya ekwe so na ka o jisie ike na Chineke onye mere ka ọ dị etu amaara so anyị na-ekpe ekpere na-ekpesi ike ka Chineke nabata mkpụrụ obi nna ya na ndokwa n'aha Jizọs. Ndụmọdụ nna adị ha bụ ka ha gbaa mbọ nedo Chineke anya na Chineke onye pụrụ m ihe niile ha na-edi anya na Ojukwu ya eweta udo tọrọ atọ n'ezinụlọ ka ha ncha were udo na ịfụnanya nke Chukwu were ebi maka na udo bata n'ezinụlọ ha udo chiba n'ezinụlọ ha ọganihu ya abata karịa nke a dọkịta maka ọganihu bata be ha mana ha were udo na ịfụnanya nke Chukwu wee do na ngọzi Chukwu ya abata karịa nke ọdụ ya so anyị na-asị ka ha tụkwasị Chineke obi wee Chineke merichi na ngọzi Chukwu ya ezu ha ahụ ọnụ ndị niile hapụrụ ibe ha na-eme tata wee bịara ịkwanyere nwanne anyị nwoke nna ya nwụrụ ugwu ihe anyị na-ekwu na ọ ya dọrọ ha mma mgbe ha ya na Chineke ya echekwawa ha ha ya ezute ibe mberede nke okporo ụzọ ebube Chukwu ya ekpuchi ha okporo ụzọ ya erubere ha isi n'aha Jizọs ibe ọbụla ha tụfuru na akwamozu a Chineke ya enyechigakwa ha ya mmaji kwuru mmaji ebe ọ na mmadụ si akpata ibe ọ na-eri o kwesịrị ịgba mbọ gbadosie ike na ya so ana m ekpe ekpere na-ayọ Chukwu ka ọ na-agọzi unu ka ọ na-echekwaba unu ka ngụ unu ji akwa ghara ịkọ unu ka mbọ unu na-agba na biznes unu na-eme na Chukwu ya afọ unu gọzie unu na
Ernest Ulasi no MOLEST Otolo na ha Ezeani na ya o Ulasi Ojukwu muna ha na magbogo mesi anu abia no nwanne nwan da no nwan ebe ha do muna hawa aka ebe na ogo nsim awon kana na wo na amado hu no Chinedu no nwe ye udo bare amanya amado hu no so muna ha do nku mma o ngaziri no ni na anya be na ko na beta no da bare zo be kam so anma Chineke pori me fani na ana zinwa nwa wedo mo na nwa zinwa mmadụ ọgwụgwọ ha anya ọ dịkwa mmadụ etu Chineke si edu ha mbụ udo ha mụakara n'aha Jizọs mekwa ka udo na Ibrahim nọ ha ọnwụ nna anyị wetara nna ahụ onye udo ọwụ so ebe eme ha mụta ibe n'aka nna ha so okwu nna ha adịra mma n'aha Jizọs dịka okenye na chief onye chiri echichi mgbe nna dị ha awụ nke mbụ owu ịgbaba n'ime Chukwu onye Ojukwu ji ibe niile agbara n'ime Chukwu anakọta na onwe ha ji ofu ọnụ ofu obi na-eme ife egwere ka onye lebata ime ha onye lebata n'ime wesị ha ma nwa ya na ya na ọda enye nwa ya ọda ọnwụrụ ebe ya nọ n'ọnụ ọgwa ya ka ife ya Uwaezuoke ego adịghị ọnwa Ifeanyi bụ ụzọ udo bụ ụzọ n'ezinụlọ ọbụla ebe udo tụrụ ebe aka n'anya ego ebe na-abata so onye na-asị ha ka ha were Ifeanyi na udo wee bie onye na-aka n'aha Jizọs Chineke onye obiọma ga-edo onye ọbịara ebe a otu bịa ọ na-abịa maka ya ife na-abịa ebe a na ọnụ ọbụ ndị onyonyo si ebe a ụnụ ana n'udo na ọṅụrị n'aha Jizọs ọ bụkwa ihe unu ji mere obi bịa unu enwetacha nje n'aha Jizọs ịtagodo onye nwoke nwaanyị ụmụaka ọbụla bịa ebe a na-abịa n'udo na n'udo n'aha Jizọs nke mbụ nna m bụ onye eziokwu mmadụ na mmadụ nwee esemokwu ọ na-anụ n'onu onye mbụ nọ n'onye ịbụọ bifo o wee bie okwu eji ikpe udo wee mara ya onye na-abịara nso na laik ọ bịakwa ọzọ ibi ụmụ ụmụntakịrị tude e nwere ụmụazị a na-akpọ ụmụ AZIAMAGHURI nke gosi na ọ fụrụ okenye n'anya ọ fụrụ ụmụazị n'anya ndụmọdụ m na-enye bụ dịka ọ lapụrụ anyị na-enyekwa anya na nke ebe ụdị ọkpara ga-achịkọtakwa anyị ọnụ dịka nna nke anyị na-afụ anya ụfọdụ na-agọrọ ha bụ na ọkpa ha ji bịa ka ha ga-eji wee na okwu a na-akpọ ha ogologo narị isi ka nna ya n'isi ha n'aha Jizọs From Lagos State. God bless. Oh, I Francis, President General of Umuanuka.
ama m papa ama m otego because mụ na ha bụ family, anyị na ha bụ family friend. Even Masewa, nwanne m nwoke, my junior brother, anyị ncha bụ family friend. Anyị bikwa na 1 yard. Anyị na ha bi na 1 yard. Anyị na ha nọkwa n'afịa otego aka for more than 20 something years ago. So anyị na ha family friend. Ama m papa anyị ọfụma. Papa anyị ezigbo mmadụ ka ọ. Ama m ya oge m pere mpe mbịa ọ na-enye m ihe na-asị m nwa m jisikwa ike. So ya ka o ji wee dị n'ụbọchị taa wee sị na anyị abịa ka a nọnyere ya. Otolo na ụmụnne ha dị n'udo since nji mara ha, ezinụlọ ha dị n'udo. Ịbịagoro fụ ka ihe si aga ebe a ị ma na ha dị n'udo. So ana m ayọkwa ha etu papa ha nọrọ ka ha kontinu kwa ka anya bụ udo dịrị na-aga, because ebe udo dị ka ọganihu na-abata, ka ezigbo ife na-abata, ihe ọbụla bụ ezigbo ife a na-abata, mana enwe ha ọgbaghara ihe na-agbasasịa. So ana m ayọ ha na nna ha ahapụgo, so ka ha kontinu kwa ebe ha kwụsị, ebe nna ha kwụsị, ka udo dị n'ezinụlọ. Udo kachacha mkpa n'ihe na-eme. Ọ ndụmọdụ nwere ike inye ha. Ọfọ nna agọrọ onye ọbụla bịalụnụ like mụnwa na onwe m esi ka m esi nata onye ọbụla bịalụ akwamozu a ọ naba ọ ya adịrị ya mma. Ụkwụ o ji bịa nke ọ ga-eji na ya aka mma, ọ ya ananaruo n'udo. Ama anụ akụkọ ọjọọ na onye ọbụla bịala akwamozu a. Chineke akwadogo akwamozu a, ịfụna na-eme ọ na-aga. So o gosikwa na ihe na-eme ya na-agakwa. Onye ọbụla ga-anakwa ebe ha dị n'iche n'iche. Ana m ekene ụnụ sinsi nya ka nna ekene ụnụ na-ajụ ese ụnụ ama na ụnụ na-abịa and ụnụ ga-alụkwa n'ọfụma, nke ụnụ ga-aka nke ndị ọzọ mma. Ụnụ nwa ga-abụ nọmba 1 ebe a ka e were ụnụ wee na-ama atụ, were ụnụ na-egosi ezampụl. Nwaanyị enwezighị etu. Domesco, daalụ. Ọka ibe na mgbagbo ụwa. All right, Sancho 1-2. Chiefs Angosa, Obodike, Wale, Kamsa, the boss. And the entire local business association logo, business moguls from business BBL Lagos. No. The local business association officers, been led by Wale No, Luciano, Donate. I am Ekechi, the Balalo, Umuanuka, Otolo, Balano. Chukwuije. Onye na-achọ onye ọ dị
Hey, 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 hey.
To watch more videos, visit, follow and subscribe to Sewa ENT TV on every social media platform.